ọ na-aba asọ kata igwe eze eziokwu ekpuru nkata n'ihu ma gwa ya bụ eziokwu. Gịnị kpatara na imirikite ndị mmadụ bụ ndị Igbo anaghị asụ Igbo? Anyị gwana onye maara asụ asụsụ anyị na-ele anya dịka onye ya azụ akwa. Ọ ka ọ bụrụ na asụsụ anyị na-eme anyị ihere, anyị na-aza ndị Igbo so n'ọnụ na ihe niile mere anyị Igbo ekweghị anyị. Ihe dị otu a kakwanụ njọ ebe ndị ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa anyị nọ. Ụfọdụ anaghị asụ Igbo maka ọ dịghị ha ụtọ na ntị. Nwekwanụ ka onye otu ha siri sụọ Igbo ha na-ahụ ya dịka onye na-efe ụzọ. Anyị were na-ajụ olee ebe mmiri si were baa n'opi ụgbọgịrị. Ee, anyị maara na nne ewu na-ata nri nwa ya na-ele anya n'ọnụ. Ọtụtụ oge ndị nne na nna sokwa na-eme ihe asụsụ anyị ji ada mmiri. Ha mụta nwa, ha anaghị akụziri nwa ihe ọ bụla banyere Igbo anyị. Ha kwenyere na asụsụ Bekee ka mma ịmụta karịa asụsụ Igbo anyị, ma ha amaghị na ọdịbendị na-arụsi ọrụ ike. Ọ dị isi ka arụ ihu ebe ndị nne na nna na-apịa nwatakịrị ụtarị na ọ sụtaghị Bekee ọfụma, ebe nwata dị otu a amaghị aha Igbo ya makwa na aha nna ya pụtara n'Igbo. Ụfọdụ anaghịkwa na-ekwe ụmụ ha sonyere ụmụazị ndị ọzọ maara asụ Igbo tupu ha mụta ya bụ asụsụ Igbo ha chere rụrụ arụ. Ndị dị otu a chefuru na onwe ihe ọ sọrọ aja imi too n'ogologo ka e were ya kee nkụ. Ọtụtụ ndị ejikwana ya bụ asụsụ zụọ anaghịkwa na-ekweta na ha maara ihe ọbụla banyere ya bụ asụsụ, kama ha ka nwa onye ọcha mara ihe dị n'asụsụ Bekee, ma ha chefuzikwara na anyị kwesịrị ịdị na-erube isi ebe ọbụla mmiri na-achị eze. Kụziere nwa gị na ọ bụ onye Igbo ma kụzikwara nwa gị njirimara ndị Igbo, ọkachasị asụsụ anyị, maka asị na ọ bụ ebe onye bi ka ọ na-awachi. Kụziere nwa gị na ịbụ onye Igbo bụ ihe eji eme ọnụ. Gwa ya ma mee ka ọ ghọta na ọ gaghị abụnata nwa Bekee agbanyeghị ma ọ gbara ya bụ Bekee na mbọ aka ya. Gị onye na-amaghị asụ Igbo, jisie ike ma tinyere ya uchu na nne gị na nna gị dara ya apụtaghị na gị na onwe gị ga-ada ya. Echefula na ngwale riri n'ọja abụzighị nwa. Ya mere, gbaa mbọ ka ịmụta ihe niile ị kwesịrị ịmụta banyere omenala Igbo, ọkachasị asụsụ anyị. Buru n'obi ma chetakwa n'oge niile na-ere ọkụkọ oke ọkpa bi n'ogbe agbata obi amara na iteta ụra n'oge bụ ọrụ. Nke anyị bụ nke anyị. Ụmụ Ibe, ma akwa ọ dara n'elu okwute maọbụkwa na okwute dara n'elu akwa, ọkwa na akwa na-ata ahụhụ. Ya mere, chetakwa ka ị were mmiri na ncha na-akwụsị aka gị ike kwa mgbe. Nọrọ be gị, kpuchikwa imi gị na ọnụ gị ọfụma ma ya bụkwara na ị ga-apụ apụ, ma mee ihe niile ndị ahụike doro anya gwara anyị iji were megide ma mebie nya bụ ọrịa nje COVID. Ọ dị mma onye ọma gere ntị n'ụbọchị taa bụ Satọde abalị 11 nke ọnwa Julaị, bụzụkwa ahịa Orie n'ala Igbo. Onye ndịrị ọnụ ya bụ Maazị Ndụdị Nnasị unu ka emesịa nụ. Kaba ahụ ka ị sonyere anyị n'izu ụka ọzọ. Daalụnụ, anwụchule.